mmalite iji na-akwalite ụmụazị anyị ka ha wee na-asụ Igbo. Nwaada Adanwanyị ka m ga-ajụ ajụjụ ọnụ ka m gbaa ya ajụjụ ọnụ n'Igbo. Amarachukwu, kwe m aha gị. Afa m bụ Nwanyị Amarachukwu Ezeoke. Afa gị bụ Nwaada Amarachukwu Ezeoke. Ị bụ onye ebe Amarachukwu? Abụ m onye Ezinifite. Kedu ebe Ezinifite dị? Na Anambra State, Nigeria. Amarachukwu, ị dị afọ ole? Adị m ise. Ịdị? Adị m isii. Ịdị afọ isii? Yeah. Ị ga-agụnwuru m ọnụọgụgụ n'Igbo? Yes. Ngwa gụọ ya. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 20. 20. Kedu onye bụ nwanne gị nwoke? Nwanne m nwoke is Chinatobana Ezeoke. Chinua dị afọ ole? Anọ. Chinua dị afọ anọ. Yeah. Kedu ụlọ akwụkwọ ebe ị na-aga akwụkwọ, Amarachukwu? English Martyrs Catholic Primary School. Nke ịgbanigo. Ngwa ka emesịa.